Ifochakpi! Ifochakpi! O nwere akụkọ m ga-akọrọ unu. Kọọrọ anyị ka obi dị anyị mma, ma ọ dị mma ma ọ dị njọ. Ehehe, anyị achọghị mkpọtụ n'ebe a. Onye mee mkpọtụ n'ebe a, anyị akpụọ ya isi ọkpụkpụ. Chinwendụ, onye dọkwara anyị ndụ mmiri ọkụ so Gara ebe okpoko n'ilo, ahụpụ. Akụkọ anyị tata bụ banyere mbe na ọsa. Banyere gịnị na gịnị? Mbe na ọsa. Banyere gịnị na gịnị? Mbe na ọsa. Anyị kọchaa akụkọ a, onye ọbụla ga-ekwu ihe ọ mụtara n'akụkọ a. N'obodo ụmụ anụmanụ, agụụ dị, ụkọ nri dị, otu o si wee dị n'ala anyị ugbu a. Enweghị nri, nri kọchachara n'ebe ọbụla, ihe niile a kọrọ, anwụ wee chagbuchachacha ihe niile a kọrọ n'ugbo, agụụ wee dịrị ebe niile. Mana ọsa kpọrọ ụmụ ya wee jee n'elu nkwụ, nọrọ ebe ahụ kpọsa ụmụ ya n'elu nkwụ ahụ, ha nọrọ ebe ahụ na-eri nri. Ha bịa ha eme gịnị? Ha na-afọta akwụ dị n'elu nkwụ wee na-eri. Mana ụmụ anụmanụ ndị ọzọ nweghọ nke ga-arịnwu elu nkwụ wee jee mee gịnị? Weta akwụ. Ọsa wee kpọsa nwa ya ebe ahụ. Ha nwekwa nzukọ ka a ga-esi mee ka ihe dị mma. Ọsa gbadata bịa soro ụmụ anụmanụ ndị ọzọ wee mee ọgbakọ. Ha nọchaa eme gịnị? Ọ naghachikwa. Ụmụ anụmanụ ndị ọzọ nọzi wee na-ata arụ na-ata arụ na-ata arụ, mana ọsa na nwa ya nọ na-eme gịnị? Na-ebuso ibu. Ụnwụ ahụ dị n'obodo ahụ emetụghị ha n'ahụ chaa chaa. Mbe wee na-ajụzi sị, ka ezi ka ahụ si wee dị gị na ndị be gị ụta, mana anụmanụ ndị ọzọ nọ na-ata ahụ. Ọsa sị ya na onwe ha kwa na ọkwa chi ha na-eme gịnị? Na-eche ha, na ọchị ha na-enye ha nri. Ha pụtachakwa, ha naghachi azụ. Tupu ọsa anaruo na be ya, ọ ga-ebu ụzọ o rute n'ukwu nkwụ ahụ. O nwere egwu ọ na-agụ. Egwu ọ na-agụrụ nne ya bụ: nne tụgharụ m eri ụdọ, nne tụgharụ m eri ụdọ, eri ụdọ eri ụdọ eri ụdọ, eri ụdọ eri ụdọ eri ụdọ. Ọ gụọ egwu a, nne ya esi n'elu wee tụsara ya gịnị? Ụdọ. Ụdọ ahụ ka ọ ga-esozi wee mee gịnị? Rigoro n'elu. Nne ya chịkpukwe ụdọ ahụ. Ịma na ụmụ anụmanụ ndị ọzọ agaghị arịnwu elu etu ọsa si wee na-eme gịnị? Na-arị elu. Otu a ka ha megide emegide emegide. Mbe wee na-ajụ ya, kee ka i si eme ihe a? Kee ka unu si eme? Ọsa na onwe ya, ọsa ka ọ chọrọ ka ọ bịa fụ nne ya. Ọ sị ya mba, na arụ adịrọ nne ya, na nne ya emego gịnị? Akago nka. E wee ruo otu ụbọchị, mbe wee nyegide ya nsogbu, nyegide ya nsogbu. Ọsa wee sị ya, ọ bụrụ na m gwa gị ihe a, ama m na ị gaghị agwa ya onye ọzọ. Ya kwee ya nkwa na ọ ma ngwa ya onye ọzọ. Mbe kwere ya sị ya na ọ gaghị agwa onye ọbụla chaa chaa. Mbe wee sị ya na ọ ga-eso ya wee na ka o jee hụ ebe ha bi. O wee kpọrọ mbe ewerute n'ukwu nkwụ ahụ. Ọsa wee gụwara nne ya egwu wee sị: nne tụgharụ m eri ụdọ, nne tụgharụ m eri ụdọ, eri ụdọ eri ụdọ eri ụdọ, eri ụdọ eri ụdọ eri ụdọ. Nne ya wee tụsara ya gịnị? Eriri ahụ. Ọsa na mbe wee banye n'eriri ahụ wee soro ya wee rigo n'elu nkwụ. Mbe wee hụ na nri jupụtara ebe ahụ. E nwere ikpiri agụ nwụrụ, agụụ gụgidere wee gbuo agụ. Ọsa wee jee buruchie ikpiri pụtara n'arụ agụ, o wee bugoro ya ụmụ ya, ha nọ n'elu ebe ahụ wee na-eri. Ọ bụrụ ya ka ha na-eri wee jidere ndụ. Agụụ na-egbu ụmụ anụmanụ ndị ọzọ. Mbe wee bata fụ ka ebe ahụ si wee dịcha, e wee nye ya ikpiri ahụ, o wee tachaa, ọ tọọ ya. Ha wee sị mbe biko na ha agwakwana ụmụ anụmanụ ndị ọzọ na ha bụ ozu agụ ebe ahụ wee tụọ ikpiri ha na-eri. Mbe wee kwe nkwa sị na ọ gaghị agwa ha. Ha wee nọcha wee pụwakwa. Mbe wee na e wee na-aga na-aga na-aga. Mbe wee jee kpọkọọ ụmụ anụmanụ ndị ọzọ, kpọkọtachaa ha wee sị ha na ya afụgokwa ebe ọsa na ụmụ ya si wee na-eriju afọ, wee jee gbara ha asịrị. O kwekwa nkwa na ọ gaghị agwa ha, wee jee gwa ha sị ha na ha bịakwa na ọsa na egwu ọ na-agụ ma ọ chọọ ịgbagokwuru nne ya, na ha ka ha jee ebe ahụ jee bute ozu agụ. N'ebe ahụ n'ozu agụ ka ha nọ wee na-eme gịnị? Na-eriju afọ, ebe ha nọ na-achọ ozu agụ ahụ kemgbe. Otu a ka ụmụ anụmanụ niile si wee bịa wee rute n'ukwu nkwụ ahụ. Ụmụ anụmanụ wee zọbazie ọ ga-abụ ya wa ga-agụ egwu ahụ. Agụ sị mba na ọ ya ga-agụ. Agụ wee pụta gụọ: nne tụgharụ m eri ụdọ, nne tụgharụ m eri ụdọ, eri ụdọ eri ụdọ eri ụdọ, eri ụdọ eri ụdọ eri ụdọ. Nne ọsa wee gee ntị sị mba, n'ihe abụghị onu nwa ya. Na ọ gaghị atụsara ya eriri ahụ. Matakwa na nwa ya pụrụ apụ. Ha jidere nwa ya wee zoo ka ha jee wee jee bute ozu agụ ahụ. Ya mere na nwa ya nọrọ n'ụlọ soro ha. Anụmanụ ndị ọzọ wee gụọ nke gụchaa onwe ha nke a ga-atụsara ụdọ. Mbe wee sizie na ya nwa ga-agụ. Mbe wee bịa kwuruzie anụ ukwu nkwụ ahụ wee bidozie were onu ahụ nwa ọsa na-eji agụ ya wee gụọ: nne tụgharụ m eri ụdọ, nne tụgharụ m eri ụdọ, eri ụdọ, eri ụdọ, eri ụdọ, eri ụdọ, eri ụdọ, eri ụdọ. Nne ọsa wee chee na ọ nwa ya, wee si ebe ahụ tụfuo, tụsara ya gịnị? Ụdọ ahụ. Ụmụ anụmanụ niile wee banye n'ụdọ ahụ wee soro ya, soro ya, soro ya. Mgbe ahụzi, ọ bụrụ na nwa ya amịpụgo ebe ọ nọ, wee were ọsọ na-agbanata, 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 wee fụ na ụmụ anụmanụ chọrọ ịgazi ebe ahụ buru ma ozu agụ, buru ma nne ọsa ahụ wee gbuo nwa ya. Wee nọrụzie ka ọ na-erute nso, na-afụ na ha erute ego, na ha erute ego, o wee na-asị: nne, gbubiere m eri ụdọ, nne, gbubiere m eri ụdọ, eri ụdọ, eri ụdọ, eri ụdọ. Nne ya na ha n'ihe ahụ ọ na-ekwu, maka onu izizi ọ nụrụ bụ onu nwa ya, na-asịzi ah, ka ezi nke nwa ya si ya tụsara ya ụdọ, wee na-asịkwa ya gbubiere ya ụdọ. O wee na-abịa nso na-agụ ya: nne, gbubiere m eri ụdọ, nne, gbubiere m eri ụdọ. Ya ka ọ gagide ha erute ogo fọzụ obere ka ha banyezie n'ebe ahụ ha bi. Nne ya wee werezie agụba wee mee gịnị? Gbubie eri ụdọ. Ụmụ anụmanụ niile wee si n'ebe ahụ wee mee gịnị? Daa n'ala wee merụcha ha, ụfọdụ nwụọ. Mgbe ahụ ka ọ bịazi, ha wee buruzie ozu ndị nke ahụ nwụrụ anwụ wee jee ribote aha ka ha wasi wee dịrị ndụ. Agụụ ahụ egbughị ha, ụmụ anụmanụ ndị ọzọ egbughị ha. Ebe a ka akụkọ anyị nọ wee gwuo. Kedu ihe unu mụtara n'akụkọ a? Ehe, nọ nso, gwa anyị ihe ị mụtara. Amụtara m na ịkụ asịrị adịrọ mma. Ịkụ asịrị adịghị mma. Kọrọnụ ya aka. Ọ dịghị mma mmadụ ịkụ asịrị. Ehe, Chinemere m, kedu ihe ị mụtara? Amụtara m na ihe mbe m mere adịghị mma. Ihe mbe mere adịghị mma, maka ọ bụ na mbe akpọghị ụmụ anụmanụ ndị ọzọ, akaghị ije ebe ahụ wee bute ọnwụ ụfọdụ n'ime ha. Kọrọnụ ya aka. Ehe, kedu onye ọzọ ga-agwa m ihe ọ mụtara? Ehe, ọrụ ebube. Amụtara m na anya ụfụ adịrọ mma. Anya ụfụ adịghị mma. Ọ dịghị mma ị na-enwe anya ụfụ n'ebe ihe ndị ọzọ dị. Ihe ọbụla ị nwere kwesịrị ka o ju gị afọ. Kọrọnụ ya aka. Anyị afụgoni ya. Anyị kwesịghị ị na-akụ asịrị. Ife ihe imechineta ọnụ gị. Ihe ọbụla ị nwere zuoro gị otu ahụ. Ihe nne gị na nna gị nwere ike igonye gị, ya zuoro gị. Ejena tinye aka gị n'ihe ị kwesịghị maka ka ị wee nweta ego. N'oge na-adịghị anya, ihe ọbụla ga-emechakwa wee dị mma. Unu anụrụ ya ọfụma? Ifocha akpị. Igbo Igbo, ekene m unu. Aha m wụ Ude Chinonso. Aha m bụ Igbo Eze Chinemere. Aha m bụ Ikechibuike. Na-ekiri na Ikoro TV maka ihe gbasara omenala na ọdịnala Igbo.